Hello everybody! Mgbede ọma onye ọbụla mgbede ọma ndị ọma na-ege ntị. Ọ bụkwanụ na ebe isi enete m n'ụbọchị tata na ihe na-akụnụ bụ oge ụtụtụ, asị m ụtụtụ ọma, asịkwana m ehihie ọma. Nke onye chiri ya zere ndụ mmiri ndụ azụ. Tata bụ afịa afọ na ala Igbo gbaa gburugburu ka m na-ewetara gị ozi ọma dị mkpa. Tata m ga-akọwara gị ọtụtụ ihe ị kwesịrị na ị ga-eme dị ka nwanyị. Ọtụtụ mgbe ọ bụghịkwanụ ihe niile ka mmadụ na-ama, maka na ndị Igbo be anyị si na ihe mmadụ amarọ karịrị ya. And n'ọkwanụ nkọwa ka ọ ya bụ akọwachara asịrị wee sị n'oge mgbede a na m ga-akọwara gị ọtụtụ ihe kwesịrị na ị ga-eme dịka nwaanyị ka ogbe ndịda gị wee nwee ike wee dị mma, maka na ọnya bụ ọrụ m na-arụ. Ogbe ndịda n'ịdị anyị mma mbọ mbọ, ogbe ndịda n'ịdị anyị mma mbọ mbọ, onye nke ya anaghị agba mmiri kpọtụrụ m, mbọ mbọ, onye nke ya anaghị agba mmiri kpọtụrụ m, oyoyo. Ọdụ onye ka m na-ekene, ọkụ nwaanyị ogbe ndịda ka ị na-anụ onye na mgbede a wee sị ihe ọma mere gị n'Eke, mere gị n'Oye, mere gị n'Afọ, mere gị na Nkwọ. Mgbe na-asị na mma kọọ n'ụbọchị tata otu esi edobe ogbe ndịda ka ya bụ bakteria fungi a na-ekwu okwu wee ghara ịdị n'oge ọbụla ọ na-alịkpu ọ na-enye anyị nsogbu n'ahụ. Anyị atọzie ebe anyị na-egozi ihe eji edozi ogbe ndịda ịfụ na ya bụ ife ọ dịchazi mma. Wee sị na tata na mma ewepụta oge m ka m kọwara ụnụ ọtụtụ ihe dị iche iche ga-enyere ogbe ndịda anyị aka ka o wee nwee ike wee dị mma, ude dị na ndụ anyị anyị adịkwuo mma. Wee sị na tata m ga-agwa gị na ọ bụrụ na ọ na-abịa ịsụcha uwe ime gị, uwe ime a na-akpọ pant, ọ na-abụkwu na ị na-abịa ịsụcha ya ịkpasa ya ebe anwụ na-adịghị acha, gị bidozie n'ụbọchị tata kpasabịa n'ebe anwụ na-acha, na ọ ga-enyere ogbe ndịda gị aka o nwee ike mee gịnị na ọhụga dị mma, ọ natee ndụ aka. Ya bụ ihe ọ dị ezigbote mkpa na ndụ ụmụ nwaanyị. Ọ bụrụ oge ọbụla ịsụcha uwe ime gị ejije kpasaa ya ka mmadụ ghara efia ị na-ebukọ ọya. Ọkwa ha ncha niile bụ ihe ahụ a na-ekwu okwu ya, maka na ọtụtụ ndị mmadụ abịago n'inbox m bịa na-ajụ m ọdụ gịnị na-akpatado ihe anụnwa a na-akpọ yeast infection. Mgbe na-achọ ka m kọwaa ya n'ụbọchị nke tata ka nke nwa bụ onye ọma na-ege m ntị wee nwee ike wee ghọta ya, o wee dịrị gị na mma dịkwuoru m na mma. Mgbe sị n'ụbọchị tata ọ bụrụ na ị na-eme ya bụ omume, biko kwụsị ya. Iweru uwe ime gị sụchacha anya ịkpasa anya ebe anwụ na-acha, anwụ akọ ọnya ọfụma. Ọ bụkwanụ na ibi na flat nke ndị oyibo na-akpọ flat, ya na ụlọ na-abịa ebikọsịcha ọnụ nwee ka esi eme ya. Ọ bụrụ na ibi n'ụdị ụlọ aha na ịfụ ha etu ị ga-esi wee kpasa ya, mebi na inweghị kọrịdọ ebe anwụ ga na-achabata ga-eme na ya bụ ihe kedu ife a na-akpọ ya, na ya bụ anwụ ga-achabata ọfụma. Iwere ya dobe ya n'ebe a na ka ihe a na-akpọ ya, iwere ịkpasa anya ọkọ otu kwesịrị na ọ ga-akọ. Iwerezie ihe a na-akpọ ayon, ya nke eji edema akwa mma, were ya wee deme anya dee ya ọfụma ọfụma. Onwe nke baigolo abanye onwe ike mee gịnị pịgbunye ya anya ọnwụọ. Onwe ike wee gịnwa na iyiri esef, you will be very happy. Obi atọ gị ụtọ na iyi uwe ime nke ogbe ndịda ifu gị. So mgbe na-ekwu n'ụbọchị tata na ya bụ ihe ga-enyere mụ na gị aka ka anyị nwee ike wee gịnị wee bie ndụ bite ndụ a ka ogbe ndịda anyị adị mma, anyị nwa adị mma. Maka na onwe ihe na-enye nsogbu na ndụ ụmụ nwaanyị na-abụrụ na onye ọ bụ gị na ya kpe gị aka ịfụ na ogbe ndịda gị na o nwee ka o si ekpo gị ose, ma ọ bụ na o nwee ka o si agba gị tịntịntịm, o mebi na ị na ya n'ote anụnwa ịnọkọta ọ na-akọ gị ihe niile anụnwa abụrụ ife o kwesịrị ọ dịrọ mma. Anyị wee na-achọ otu anyị ga-esi wee takọ onye bụ nsogbu ka ọ nwụọ kpamkpam ka anyị niile wee nwere onwe anyị. N'ọkwa n'ihe anyị na-ekwu, anyị adịghị ekwu ka o wee nwee ike wee ka achọbazie asịbazie na onye anụnwa na ọ na-akpasakọ pantị ya niile ka o so o nwere onye ọ gbasa. Ife gbasara gị kịta anụnwa bụ otu ị ga-esi wee be gịnị wee bie ndụ dị mma, ndụ ka anyị ga-esi wee kwu ya ndụ arụ ike, ịdị mma, ịdị arụ isi ike, nwe arụ isi ike, na-ebi ndụ n'obi ụtọ, na-abụrụ oge ọbụla ọ bụrụ na mgbakọ arụ ọ na-ịkọ ụta. Ya bụ ihe adịrọ mma. Wee sị n'ụbọchị nke taa na m ga-akọwa ya. Ọ dị n'obi hinne, ọ na-ewute, ọ dị m mwute, ọnya ka m ji wee sị na mma akọwalile ya bụ nkọwa tata
ka o wee nwee ike wee doo ewu na ọkụkọ anya. Ka ngị nwa bụ onye na-anụ m okwu n'ụbọchị taata bụ afịa afọ na ala Igbo gbaa gburugburu, ka o wee dịrị gị na mma dịkwuoro m na mma. Daalụ rinne, asị m na m ga-afụkwa unu ọzọ. Daalụnụ, bye.